ụlọ akwụkwọ ọha mmadụ nke ụka nakwazi nke nọrọ onwe n'ime Anambra steeti bụ nke malitere agba agụmakwụkwọ ọhụrụ nke afọ 2023 mụtara 2024. ndị ọrụ nta akụkọ anyị bụ ndị nke gara n'okirikiri Ọka bụ isi steeti a n'iji wee nyochaa etu ụlọ akwụkwọ dị iche iche si wee malite akwụkwọ ha na Anambra steeti. Queen Anibogwe nta akụkọ anyị ga-ewetara gị ya bụ akụkọ n'uso. ha gara njem gụnyere Igwebike Grammar School, Gear Secondary School, Capital City Secondary School, Community Primary School, St. Mary's Primary School, Amife, Ezinato, National nakwa Atụeze Primary School. ha ncha niile bụ ndị nke dị n'Ọka na imerime ndị ọzọ. Mgbe ndị nta akụkọ ABS nruru n'ụlọ akwụkwọ ahụ, ha hụrụ ndị nkụzi mana ụmụ akwụkwọ bụ ndị nke pere mpe n'ụlọ akwụkwọ ahụ gasị. Ụfọdụ ụlọ akwụkwọ ka a hụrụ ụmụ akwụkwọ ma hụkwa ha ebe ha na-azachasị na-asụchasị gburugburu ha. Ka ha na-agwa ABS okwu, ka onye prịnsịpal nke ụlọ akwụkwọ ha gara gụnyere Maazị Jovita Arazu, Oriakụ Amaka Nnekwe, Dọkịta Ndidi Okeke nakwa Ọkammụta Aikel Nwora kọwara ihe mere ụmụ akwụkwọ ejiri ọbịa akwụkwọ taa dịka iwu nke ndị omekome tinyere ụbọchị Mọnde niile, nke ọ kọwara na ọ bụ ihe na-agafe nke ugbu a. Ha kọwapụtara na ndị nkụzi ha dị njikere maka ịgụ akwụkwọ nke emepere ma dụkwa ndị nne na nna na ndị ndu ka ha hapụ ụmụaka ha, nke o kwuru na Gọvanọ Chukwuma Soludo bụ onye nke nọ n'enu ihe gbasara nchekwa na steeti a. Oriakụ Chinenye Agụ, onye nke Ezinato National Primary School Ọka, kwuru na ụmụ akwụkwọ jụrụ ịbịa akwụkwọ oge Mọnde bụ ndị ga-enweta ntaramahụhụ n'aka ya. Enyochapụtara na ụlọ akwụkwọ ahụ bụ ndị ga-enwe resumption test bido echi.